were ha mebe mkpụrụ okwu nke e gosiri anyị n'akwụkwọ. Ugbu a anyị chọrọ ka anyị mara ma anyị ghọtara ihe a kụziri. Ma ị ga-eji nwa aka gị wee mee gịnị? Wepụta were mkpụrụ edemede ndị a mebe mkpụrụ okwu. Ugbu a anyị amalite a mgbe iji wee mebe mkpụrụ okwu bidoro na a. Mkpụrụ okwu bidoro na a. Chidera Chioma ngwa aka gịnị kụọ nị aka aka o bidoro na a. Ọzọ bụ dị wee ga-eji dị mebere anyị mkpụrụ okwu. Mkpụrụ okwu dị akwa ngwa diochi kụpụrụ nị aka dị ochi. Anyị ji n'aka na anyị na-amacha mkpụrụ okwu dị anyị ma ihe bụ dị ochi onye a na-akpọ dị ochi. Ọzọ ebere efe kwalụ aka fi anyị were emebe mkpụrụ okwu fi. Ọkwa gị nwazara m ajụjụ ugbu a ka a gwakwa gị onye ọzọ ka anyị mara nụ. Fe dịka agba gịnị? Fe. Kedu ọzọ? Gị gara kụọrụ na ya akakwa gara ka anyị na-agbadata. Ji Nnenna ngwa ji kụọrụ na ya aka. Anyị ji amara ihe bụ ji akpa kụọrụ na ya aka kwa. Ndewo. Akpa shi ada shinye ite n'ọkụ. Shinye kụkwalụ na ya aka. Shi ọzọ shi mi kedu ndị azadụ ha ajụjụ m ebe ịzago nwada ngwane mmadụ kụọrụ na ya aka kwa. Ịgbalịala. Ọzọ okwukwe kụkwara na ya aka. Okwukwe pi na-eme aka ekpe. Pi ngwa pot na bekee ọkwa anyị mere ya gị ebe pot ya bụ ite. Pot kụkwara na ya aka. Pot na bekee. Kedụkwa unu agbalịgokwe lee were ihugie were ụkwụlụ na ya aka. Anyị na-abịakwa na njedebe za
onye na-ada nọ n'azụ azụ. Were, ki, ekike kụkwalụ ya aka. Ki, uzo kụkwalụ ya aka. Ngwa na nchịkọta kwa ihugolu ihe a nke a niile gosiri na unu ncha mere gịnị, na unu ghọtara ihe mere gịnị n'etu a niile. Okwu ndị a niile anyị ga-eji ya wee na-eme ọbụọkwa dịka nke a okwukwe, ọbụọ na anyị okwukwe anyị nwere ike iji emebe gịnị nkwenye, kwupụta ihe. Anyị nwere mkpụrụ okwu dị iche iche enwere ike iji mkpụrụ okwu ndị a wee mee gịnị were mepụta n'otu n'otu. Ọ bụrụ na anyị chọọ anyị were ha otu etu a na-ewepụta mkpụrụ okwu dị iche anyị ekwugo ka esi eji mkpụrụ okwu ndị a, abịa ndị a were emebe gịnị mkpụrụ okwu.